Okechukwu eburu egwu wee bịa ke nwambe eburu egwu wee bịa ụmụ Igbo ka m na-agwa anya ekwelugo ego anya ọcha ewu ilo aka ekpuchi ọnwa aka Chukwu sayeje ọnwa etiri ego ugochi ya na anyị ka mma Okechukwu eburu egwu wee bịa nụ oke nwambe eburu egwu wee bịa ụmụ Igbo ka m na-agwa anya ekwelugo ego anya ọcha ewu ilo aka ekpuchi ọnwa aka Chukwu sayeje ọnwa etiri ego ugochi ya na anyị ka mma Ugochi ya na anyị n'ụwa nụ Ugochi ya na anyị Ugochi ya na anyị nụ ya bụ ga-agbakanụ oke Nwamgbenta na-ekwunụ egwu anyị onye mba enwilo ifechi yiri onye ka ọ ya na-alụnụ egwu ọmaka mụ ji bịa n'ụwa unu mana ọnwa etibegonu eziokwu aka dị ekpuchi ọnwa nụ oke Nwamgbenta na-ekwunụ na mmiri ụgbala ji si ịlụ n'ụwa nụ ya ka ugo ji salụ ọchake ya bụ ga-achakego ya bụ ga-achakego Ugochi ya anyị ya ka mma Ugochukwu nyere m ka mma asị na Ugochukwu nyere mmadụ n'elu ụwa na ọ bụ ya bụzi ọkasị akasị Ugochukwu ọ bụ gịnị mkpa obodo ekwelugo Ugochi yela anyị ego anya ọcha ewu ilo aka ekpuchi ọnwa aka Chukwu sayeje ọnwa etiri ego ugochi ya na anyị ka mma ụmụ Igbo ekwelugo Ugochi yela anyị n'ụwa ego anya ọcha ewu ilo aka ekpuchi ọnwa aka Chukwu sayeje ọnwa etiri ego ugochi ya na anyị ka mma lọbụ Ugochukwu Ugochi yela anyị onye bụzi Ugochukwu o webu maka thank God Ugochukwu akọbụ ndụ More Grace Auto Company 1 ọ dị na nwata wekwewe fi ọnụnọ odogwu n'ike na Kano More Grace odogwu thank God ka nna kpọnụ onye nwere oge iweli ifenu ọ dị na nwata wee kwebe efi ọnụ tutu matụ na-eti ọbada nda adịdị ikwu na-eme tọgba aghara aghara ehansoman odogwunu More Grace ka m uke na-eyi n'egwunu angodo odogwu na odogwu abụla afọ otutu nụ odogwu abụla afọ mmadụ onye kpọrọ odogwu nwere ife ọ na-eme More Grace n'ịdị ọsọ ọ dị na nwata wee kwebe efi ọnụ 1 obodo ekwelugo Ugochi yela anyị ego anya ọcha ewu ilo aka ekpuchi ọnwa aka Chukwu sayeje ọnwa etiri ego ugochi ya na anyị ka mma ụmụ Igbo ekwelugo Ugochi yela anyị n'ụwa ego anya ọcha ewu ilo aka ekpuchi ọnwa aka Chukwu sayeje ọnwa etiri ego ugochi ya na anyị ka mma na nne na nna ya mụrụ ya n'ụwa n'ezinụlọ Mr. and Mrs. Peter Akọbụndụ Awama nke dị n'ime Asunchie Amanchie Autonomous Community na Ikpuano Local Government Abia State
akwụkwọ nụ na Asunchie Community Primary School ka ọ gụsịrị primary school nụ nwata wee jebelu senior secondary school nke dị na Ikwu Anọ ka Odogwu gụsịrị akwụkwọ nụ na the year 2018 nwata wee gbaba bọọlụ o wee chọrọ ife ọ ga-emelụ o mesịrị bidozi ịsụ afịa nụ motor spare parts na Ladipo Auto Main Market Mushi, Lagos. Importer and exporter Odogwu go yanu all types of motor parts yo. Ugochukwu Nwalea ibe na chọpụ ya ife niile na-eme Odogwu eje mbọ ọgịlịgarị yo. Importer and exporter Ugochukwu motor spare parts unafugo n'Odogwu agụ nwala obi sali Odogwu eje mba dikenu oji ego achị ego nụ na Chukwu goziri gị ọfụma nụ n'inwele obi ọma nụ maka Odogwu abụla afọ otutu nụ Odogwu abụla afọ mmadụ Ugochukwu tibele onye ya ka anyị ji aga nụ Ugochiyele onye dike eje mgbe Odogwu nụ thank God ọ dị na nwata wee kwewe efi ọnụnụ onye ọma mo grace tutu matu na-eti ọkpadanda Odogwu anyị na-ekwuziri mmasị m kelere ya nụ ezi nna ya ọfụrụ n'anya nụ ya Mr. Peter Akọbụndụ Awama Chief Udokama Nwannu na Ikwu Anọ mmasị m kelere ya n'ụwa ezi nne nwanyị ọmanụ Mrs. Elizabeth Peter Awama Lọlụ Udoka agbabụ mma nwanyị ka mụbụ egwu ejebelu ka kene ga site n'ụlọ Odogwu ọ bụzi onye ka na-ekwu maka ya Mrs. Joy Akọbụndụ Odozi Akụ nwanyị ọma Eziada Akwa Ibom steeti na Uyo local government nwanyị ọma n'idu nsọnụ adoyoyo gosi kelekwara ya ezi ọgọ ya nwoke Emmanuel Eti Okon ya na ezi ọgọ ya nwanyị Mrs. Patience Emmanuel Eti n'Odogwu si kelelu ezi adị ya Prince Akọbụndụ Oriakụ nne ya Chikanso n'ọbụ Ugochukwu Ugochi ya mụ ka anyị ji aga n'ụwa ego n'ụwa dị mmanụ ori ego n'uko ego Odogwu nwere obi sale ọganyela eri ego ya ọ na-amụlenụ onye nwe ego iwe ibe ife ebeleghị ka anyị na-ayọ Chukwunu ị ga na-eje na-abata ọ na-emelili nọrọ n'azụnụ ọ na-eme nazi nọrọ n'ilụlụ tangodo onye nwe ego iwe ibe ị ga-adị ka echi adị agwụ n'ịga dị ka osimiri Odogwu osimiri adị ata ọganye nwere obi sale
ọmọgọ mebe ndị mere ọka elikanụ ndị yela aka abalụba ka ndị ọdụ m ekene yinu ya bụ Ugochukwunu ugo onye nweghị iwe ibe ọ dị na nwata wee kwebe efi ọnụ ife nna ya Chukwu so wee bụ n'ugo ka ọ cheke Abia steeti anyị ekwelugo n'ụwa anyị ekwelugo Ugochukwu si m kele Chief Uche Nwamgbenta Deputy Jesus 001 Kisizi Oji iPhone Emoko 1 Deputy Jesus Odogwu si Eluama Isukwato Local Government Oganye malako elichanu Ike jeje Odogwunu Uche ni Bogelega Chief Nwamgbenta Ekene The Deputy Jesus 001 Oji iPhone Emoko Ige mekwala moko ka mfo n'anya maka onye nweghị iwe ibe Deputy ni Bogelega Oke Nwamgbenta Ekene 001 Ugochukwu si kene onye nweghị iwe ibe Deputy ni dị mmanụ Alike jeje mba ogiliga Odogwu na-eri ego ya ọla amole onye nweghị iwe ibe n'ụwa Uche Nwamgbenta Deputy Jesus Deputy Oji iPhone Emoko onye nnukwu ego onye nweghị iwe ife Odogwu na-eri ego ya Deputy Jesus Odogwu na-eri ego na amụli ya 001 Oji iPhone Emoko onye nnukwu ego Odogwu onye nweghị iwe ife ka mụ bụrụ egwu wee jebelu ka ị ga-eje zite Odogwunu ọ bụ onye ka anyị na-achọnụ Ugochukwu si kelelu Thank God si mụ kene yi the able governor of Abia State His Royal Highness Honorable Governor Alex Oti Governor ni soro birinu N'abologo onye ọchịchị mana mụ onwe m na-ekwunu Gọvanọ n'Igbo onye ndu Chibani gachi anya ọsọnụ ọchịchị gị dị anyị mmanụ Gọvanọ aka na-akpọ Alex Oti aka nwetala ife na Abia State 24 hours light ọkụ gị banyụ anyụ Odogwu gbasa ogobirinu na onye nweghị iwe ibe my governor na-ekene gịnụ anyị ekene Ugochukwu si mụ kene yinu Thank God si mụ kene maka onye nweghị iwe ibe
ijebe ejebe na ị ga-ejeluo ịlaba laba na ị ga-alalụ gọvanọ n'ịdanye mmanụ chiri gaba chiba ọchịchị gị na-adị anyị mmanụ Ali gaba onye chiri mbụ ga-achị ọsọ chiba Nwamgbenta na-ekwuru ndị ọma dị n'obodo anyị ha Ugochukwu si m kele unu ha tangọdụ na bụ nnukwu mmanwụ onye nwe ya nwe ife ndị eji eje mgba ndị ọma ndụ ka m bụrụ egwu wee jebezielu ka nje site odogbunu ya bụ Americana Hotel and Suites. The CEO Americana Hotel and Suites, the able patron of Ikwata Entertainment, G-Unit himself. Irimaka ezi onyege ọnwa na-etilora, the CEO of Humble View Hotel and Suites. Americana ni odogwu ejeje mgbe igiligi ya onye nwe gị nwe ibe ojege ma ọgọ nnukwu mmanwụ tutumatu na-etu ọkpadanda Americana Hotel and Suites na Lagos Oshodu asị na onye na-ekwu n'ụwa n'onwere ifo na-eme Americana ma ekele yinu onye nwe gị nwe ibe ebe petrol ịkwapụ ịkwatasịa ịkwapụ ịkwata kelere m eze anyị gị ọnwa na-eti eti ọnwa n'Igbo odogwu ọnwa niile etizi azam ọnwa oyoko ọnụ ebume ekele yinu Humble View Hotel oke nwa bụ eze kene Ugochukwu si mụ kene yinu Americana ọganye baraku werisi onye eze Americana onye nnukwu ego agụ nwa na ị ga-adịrịrị ka anyị bụrụ egwu ma ejebezielu ka eje site n'odogbunu unu mana odogwu abụrụ afọ otutu odogwu abụrụ afọ mmadụ onye kpọrọ odogwu nwere ife a na-eme onye eze ka mụ na-akpọla egbunu o weburu maka Prince Innocent Elogo, the managing director CEO Lodge Investment Limited na Ilosamaja Isolo local government Lagos State Kineri Egoyi, the future Ikwano local government chairman and the future governor of Abia State. Prince Ini Solobililu odogwu ejeje Mbadike onye nweghị iwe ibe, the managing director Lodge Investment Udogbunu Ugochukwu si mụ kene yene Prince onye ego odogwu ejeje odogwu amasị odogwu Prince Nwokoma adụresi ndabịa
oyema ọgaranya n'iwere ya unu afụgo ka o si adịnụ kelere m onye nze odogwo onye bụ Ugochukwu na asị ka nkene yenu oke Nwamgbenta anyị ga-alaba ọ dịzie mbọsị ọzọ nụ ụbọchị ọzọ ka anyị nọlị ya obodo ekpelugo Ugochi yela anyị ebe anya ọcha mgbe enwe ilo aka ekpuchi ọnwa aka Chukwu sayeje ọnwa etibe ego Ugochi yela anyị ka mma ụmụ Igbo ekpelugo Ugochi yela anyị n'ụwa ebe anya ọcha mgbe enwe ilo aka ekpuchi ọnwa